nwaanyị ebidogo ndị papa ha jiri ya ego nwaanyị ebidogo ndị papa ha jiri jere mmadụ ego ga-eji arụrụ n'ala ụlọ n'awada mmadụ amama ihe mere gị nkwa mere gị amama nkwa ịmere ya na ya bụ Alabalaba kịta amama egwu a ọ mere papa gị ihe o mere papa m egwu a mere papa gị ihe o mere papa m egwu a ori adịghị ego ga-eji enyere anyị aka na Santo Hotel. Jaja Bariana Bolingo. Ana yo ya. Ana me agwayo. Thinking of what he's gonna metal. Ole libe. Ana agwayo. Ole eko. Eko agbo host bodo you gonna boot or one. Ya madu be. The Alabalaba highway. Old school, onto old school. Isi ebe na-atọ okpuru ka agwụrụ agwụ kulie. Ibeze mgbe alaba Krismas ajọ oge ya alakwa nna ịma na ịnọ n'Ibadan na-akara m mma mma gbọrọ n'oge ihe ka m gbaruo chi atakwa ozugbo ọ bụ ekwe ya rụkwara ọzọ ekwe ekwuwele Alabalaba highway anyị nọ n'oge Alabalaba TV highway ọ ga-obidobeghị obido nke ọma ị ga-ama this is the beginning highway Alabalaba highway so ọ bụ na ị bụ memba Alabalaba ngwa kọ ịba n'ọpụtago ọgbọ kọ ịba na ahụ echi inwe ebe anyị nọ kọ ịdị a ị ga-anụ something ị ga-afụ something biko ndị anyị nọ ka ha bụ Alabalaba ga-abụ kebe ndị bụ Alabalaba ka na nwoke ka na nwaanyị agaghị achọkọ onye ọbụla onye Alabalaba soro anyị maka onye isi anyị ọ ya na-agụtaghị anyị maka anyị na-agụta onwe anyị ka ndị ahụ